Managing Director Awka Capital Territory Development Authority Maazị Osita Ọnụkọ ekwena nkwa na ndị otu Ga-Ejikokwa aka na-aga n'iru ha na ndị Nigerian Union of Journalists ngalaba nke Anambra State maka ọrụ mmepe. Maazị Ọnụkọ kwere nkwa n'oge ndị isi otu NUJ na steeti a kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya. Emmanuel Okonkwo na ebe ahụ aweta ozi a. MD nke Awka Capital Territory Development Authority bụ Maazị Ọnụkọ onye kọrọ ndị ọrụ nta akụkọ dịka isi sekpu ntị n'obodo ọbụla kwuru na ọ ga-enye ya bụ alaka na-ahụ maka ndị ọrụ nta akụkọ na Anambra steeti nkwado zuru oke iji wee nyere ụlọ ọrụ ya aka ịgwa ndị Anambra ọrụ ọma dị iche iche ọchịchị ọkammụta Chukwuma Soludo na-alụ na steeti a site n'ụlọ ọrụ ya ebe ọ kpọkụziri ndị ọrụ nta akụkọ nọ na steeti a ka ha bụ ndị ga-agbanyesi ike oge ọbụla ịdị na-alụ ọrụ ha dịka o si wee kwesie dịka ndị na-enete obodo anya iji wee kwalite mmepe n'ogogo ọbụla nke obodo Anambra steeti. Maazị Ọnụkọ kọwaziri na ọchịchị ọkammụta Soludo na-agbasi mbọ ike ịhụ na emere Awka ka ọ chawapụ dịka isi ije ozi nke Anambra steeti nke mere ọchịchị gọvanọ Soludo ji wee wube amụma akpọrọ dobe Awka ọcha nakwazi dobe Anambra ọcha nke ọ kọwara na ọchịchị ahụ nọ ugbu a ji yawa na-eme ka Awka nakwazi mpaghara Anambra steeti niile chawapụ ma dị ọcha dịka esi wee tụọ anya. N'okwu ya na mbụ, onye ji ọkwa chairman nke Anambra steeti NUJ bụ Dr. Emeka Odogwu tụrụ nnọọ ya bụ onye isi ụlọ ọrụ ACTDA maka mbọ dị iche iche ọ na-agba ịhụ na Awka chawapụ dịka isi ije ozi Anambra steeti ma bụrụ ebe ndị mmadụ ga-ebi na-enweghị nsogbu ọbụla ọkachasị n'ihe gbasara idozi ụzọ awara niile nọ n'Awka mee ka a ghara inwezi ntipu dị iche iche n'ime ya. Dọkịnta Odogwu nọziri n'ebe ahụ wee kwee nkwa na ya bụ alaka jikọ ndị ọrụ nta akụkọ niile nọ na Anambra steeti ga-agbanyesizi ike inye ya bụ nwa amadi nakwazi ụlọ ọrụ ya nkwado zuru oke. Na-etunye ụtụ uche nke ya, onye ji ọkwa chairman nke Anambra State NUJ 2023 Capacity Building Committee bụ Comrade Ebeleze kenere nnọọ ya bụ onye isi ụlọ ọrụ ACTDA maka ikwete inye ya bụ alaka NUJ Anambra steeti nkwado otu o kwesịrị ebe o jiziri ya bụ oghere wee kpọkue gọvanọ Soludo ka ọ bụrụ ga-eneba anya n'ihe gbasara ibi ndụ nakwazi ego a na-akwụ ndị ọrụ nta akụkọ na steeti a iji wee mee ka ọrụ ha na-aga otu esi wee tụọ anya n'aka ha. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.